wa o ji daro se banko ezi adugo yu de ne pale àwọn ele idume ibaba ma kono ya ebulo ya wa lo sore bomi nemo amo tubulu wana kwakwa wana kwama na ko ilu ya onya ya ko mebo ya bedezaka anya anya trebe Sariba nemo koko alusu obele dadi ko ainia olama ekumi mai tomu gandi tilu eku obiona me life ọmọ bá tu ìka Sunday wọn tẹ mi gbò iwu negiri na mọọchẹ ibẹ jùlọ amakandova ọwọ rasa wọn mọọchẹ ntọ ndị wanyọ. etu ike mi gbò ọkwa gị na ike tu dada n'ebe ọ nọ n'ụlọ. Ọkụkọ ka wọdụ ọbụ edugbo ụlọ. Etu iko emu ogbu eyi na ekwenigwe egwu nwoke. Wegwu n'ebe ọta dị mma wegwu weka ji mara ebe na fọwọrọ oyibo. Idume Chinese alibo bugo ebe. Chinese wo bugo watu abeka mwa. Woke ba wuna mudu akwanzi. Odibe akwanzi onye mi boke awubule niwe. Iba ainetrebe. Ekwe wane tuika Sunday wata onye mi boke lanu no imelu. Makana ngozi ka wande gi ala naza. Ngozi ka wande gi ala naza. Awamu tuika Sunday onye mi boke di bugwa no. Gidi bo mi bo ka mo ba wo gidi ni wa gura ko. Idume nemo enu hudolomu kusala nambara mu gidi kwa ina wona lo yejonu oko eti na mo ahu wona lo yejonu iba wona mo baru bere wato no ko eti woji mbo so di ka gwa enulia yakuwa owa bugoni wana bo ma ki wede za guleri nyako di kala ndi mwe ro ke bo waji bala ba kala ga be ba wa tan ma inodu yebe ba wala andaga yebe wagoro anda wonwe bukana tuika yebe ba wolo Hello, you don't go to your Bible. Nyako di kale arwanu arago tibi lo kuchenu obe weta manoma gidi go ina Ruben woji mada habel mi be ma pono ba kala gi ibabru na undu ba gba di we naka yegwe iba woji mada kule undu ba ngwe ewu naka Yakwe by Samoto. Ida, Amala Kaine, Trevele. Whatever Kaka so I deliver no go. Whatever Kaka so I deliver no go, yeah. Papa, we see Marabu, Abu Badron. Idume, Ndemuna, you tunting to a continue.
ndị mụ na ịchụ nta ọka gbagbugo enyi n'ọya bụrụ n'ata n'iwe ọ bụ na ata bụrụ ụzọ pụọ ma emesịrị jee bela azụ ihe mma ọ bụrụ ha yọrọ m olugbo mgbe nna m ike obi n'ọka na-egwe mmụọ mmanwụ ya kwuo abụghị nwa tupu aka sengeme ndụwa no mụ na m onye kere m wọ́n ọ̀gá ayé mẹ́mọ́ ẹ̀jẹ̀ àwọn ọmọ ká mara wà gẹ́ wọ́n náà wọ́n tẹ̀ ẹ̀dù àdá ọ̀nà mbàrà yẹ tí wọ́n gà zù òjì bẹ́ wọ́n márùn akálò ìlú náwó ètò ọkọ̀ wẹ̀lì kìíyà náà níbi ẹ̀yẹ rúbẹ̀rẹ̀ wọ́n tó ẹ̀nà kọ́ ètí ndí wáyé yakwuokwu egwu anyị so ụmụta nwoji na agwa na ka anyị nọ n'anya idume eche ebu ka ịbụ onye maliweti ya bụrụ ebe wọlụ ọka anyị eme mma nwa uche na nwa ọgwụgwụ aka nwa anyị nwa uche na nwa ọgwụgwụ aka nwa anyị kemere bụ ekwu amara m obi n'ọba eche mọdụ mara anụbaghị ekwu okwu egwu anyị zọ mọta nwoke ịgba mụ na chibia na-esi naira nwatu ọgba agbatu na nso ya aka mụ anụ na-ewewo na-eju ụkpa idume ijonjo mada aya gbasawada arụwa lekwu ndị mọta dị mma na wụrụ ebe iwu ka nwatụ ma nwoke anya abụghị nwanne pọlụ na abụghị nwanne pọlụ ọla mmeji mazụ mana pọlụ nwanne gị na nwata tawa uwe bụ n'otu pọlụ nwanne bụghị na nwata zụghara agwa n'otu ọcha anyị ụwa anyị na-eme ihe bere mụ ka anyị na-arịọ Chukwu nwatu ụba ga-abụghị igwe oji mada otu igbo gboo dị na mmanwụ ode njinji sọrọ mmanwụ ajikwa da-abụ mmanwụ ị na-ahụ ijele n'obuledo iyo ọ nara amara emewa anyọ odogwu ọdarike ekwuo ọ nara otu igwe enyo ugbo ndele ọ nara otu igwe enyo ọgọzi na dịka igbo nwoke na mụrụ atatata na mmanya idume ọgịnị nwere nwatụ adọ ya aka ọgịnị daga odogwu kọbụ ya kwuo nwanne esi edu nwatụ ya aka ọgịnị daga bụ odogwu na mmanya ya kwụ mmụọ ribo dịka na-egwere mmụọ mmanwụ ọzọ idume nne m mụtara m ka mmadụ na-enye ga ego oyibo dị ahụrụ mmadụ nwanne dị ozi etu ma ebe isi nwata bụ mmaji bụrụ mmaji chidozewa mụtụ ma dalụ agwa anọ ikolobịa anya ka anyị na-eme ihe onye mmụọ bụrụ igbo maọbụ agwụ na nsị a na-akpọrọ ikolobịa bụ atụghị n'ebe esoni mmụọ bụ etu ikewa sọnde nwata mma igbo odogwu na ndị ndị achọghị ego iwe akụ iwe enwe nwago ija na n'ụlọ onye kezu mmasụ abụọ imo belata imo iru anyị mmanwụ ga-adaga dịrị nneka
nwanne bụ ka eze anyị jere egwu n'ọkọ ihe ya oke ịgba aka ndị ama mmanwụ ihe ya nne m egwu m ebe anyị chọrọ nwoke na nwagwụgwọ aka onye mụrụ ladịba anya kelere m aja egbu ọgwụ ihe ebuka obubo nwanne ya taa mba mgbasị ndị be anyị na-eti mkpala n'ezi nri n'ime ọhịa ina mgbasị ndị be anyị na-atụ mkpala ha na-eti mkpala n'ezi dị n'ime mmanya anya ka o ji ka n'obu ga-ata na ịgala ọkpọ ụmụaka oke tu agwọ banwe igbo nwoke mmadụ gburu na ọdara mmanya ọba kala mmụọ bụrụ igbo ụmụọba nya ka o ji kala mmụọba gwa anyị ji nweta ma jabazia n'ọbịa lekwakwa enweghị nsọ mmụta anyị ruru n'isi mmanya ya nwere m nsọ dị ụtụ ụtụ otu igbo gburu egwu ebe n'isi idume ya kwuo naira nweta obe onwe igbo ọba ihe CHINWEIKE a na-asị ogozi na dịta igbo na dịta nọ na mmanya igwe bụ nwanne ka obi isi anyị na-etiri ebe egwu ọbụ ịzụ ụmụ ụta oji ndị mmanwụ obodo anyị alịba ọlịlị kwa gbalị onye ọbụla gbagotere na mmanya ka anyị ji azọtiwe nna anyị dela anyị n'ọhịa maka o meketa obe uruzie igwe mmarụ akwado onye je n'ibia o nweta nke ejije n'isi mmanya ụmụ ịzụ ụmụ ụta oji mgbe lụsiri na mmanya da ukwuru nọ nara gwa mara amanya odogwu ọda anyị kenwe mmụọ bụ agwa ekego ọlụ ọ bụrụ ndị mmadụ gaa n'ebe a na-akpọ n'ụka taa nke ọ bụrụ ndị mmadụ gaa ebe a na-akpọ obele otu ka ọ bụrụ ndị mmadụ gaa ebe a na-akpọ ọdana mmanya igwe mmadụ gbagozie ebe a na-akpọ igwu ebe kesi ọlụ ndị bụ anyị be ka ọlụ ọra mmadụ bụ agbagozie n'iru ọgwụ ya kwuo nwanne m ọgọ si na dị ntọ ime mmiri igbo ọchụ igwe yi na mmanya ọnọdụ ga adịrị ebe mmanya ya kwuo ọnọdụ ga ọnọdụ ga adịrị ugbo nwanne m odogwu Enugu steeti ego mmiri a na-agwụrụ agwụ ugo tụnyere gị ego mmiri a na-agwụrụ agwụ na-agwụ n'ime o wetere nye nwa mmadụ nke eli akọ gba etu ike maka nwanne m anyị idume wọ́n ọ̀ka ẹ̀jẹ̀ ti mọ ọmọ bá dára ní wọ́n bá ní tu. wọ́n náà tu ikọ̀ alẹ́ mu ọmọ bá dára ní wọ́n bá ní tu náà ní ọ̀sọ̀. yẹ́sùn bó tọ̀ mú kàmárì náà làgé. yẹ́pọ̀ wọ́n náà mú bọ́ọ̀lù pọ́tẹ́nsì pọ́tọ́ ìmọ̀ pọ́tẹ́nsì. Kero Maurice Aja. Yo! Potensi wana mabemu. Idume potensi wana mabemu. Amale mo gwegwe wana mabemu aja. Yebu nika egwe onye mo ajawu. Yagwo akadila onye mo ajawu. Ọmọba dara dị n'ọbalị Chukwu n'anyị ọzọ. Yagwo mmụọ bori ka gidi gwọ egwu na-ama ka ị na-etere egwu. Nwanne m uko bugo aja egbo ọhụụ.
Ebuka atani gala wemojo oke kuku otulubete kana yotu kando brukade kuje chuje me abale ye mobribo no badai mo Boy chocolate. yeah boy tablet wala me boy one ball ba wokran jo emoji ma ba tiwo imo yeah one ma so ka tablet dano yeah believe one me dano believe dano you believe we emeli what can you tell about one day you count as you can sound like one and there's Azuka can name me down in you. Azuka can name me down in you. One of Azuka, one day you can sound like one. The ready woman is to sound like Ibuana na ba mi bono boluba ibuana ta kolo ibuana chalanga bo yekwa imalidi ebu nza mo ba atebe woni bo wura mo tiri mo maunka yekwa okay ba tanga ba maunka anu sio bali na di ko Pano wana makarendi. Yo lambeji bazu na farmu mawo. Ni mai amalaka na zanu jijaje nubi. Yebu try mo darwalo. Yebu try darwalo. Imara lo na mero kabo. Awana. Yebu wana boy yebu try we mara lo ni mero kabo eri kingdom darwalo. One epitapite ji mami bodalo. One epitapite ji. Yebwe. Omama do. Wakwe wesomo. Ndi obodo. Watu ma obodo. Watu ma obodo. Idume watu ma obodo. Yakwa tuma obodo. Wami akusi. Onye mwalo ugbo. Yakwa gbe somo te. One double one near can about Sunday 1 year. Sunday going to cut. That's Sunday where I got the water. Yes, even. Sunday one no. Sunday one and that one. Sunday one and that one. Naka about Sunday who book
kana be Anambra. Nobody go even Marimo. Egwu so the Wugu kana be Anambra. Where go the way bagan by? Where could never easy banga? One came and watch her. No, she did not. Not she did not. Not she did what look at you, what is Sangamanga? Ah, boy, what was your partner? Yeah, Baba boy, what was your
Tina so Bobu, my truck maker. Budu, my friend, oh, Bulani one. Who wonderland, Papa and DJ Bone. Yesi Bukano, Olemara, Mokarabo, Wonderland. Atamu Habana, oh, Bulia. Wonderland, a mapa kota wati remus. Nabu Abulaya one maybe go. Wonderland, about 2 Weibo, oh, Bulani one. Wonderland, the Kumako Kamazakota. Pau Bulani, Wonderland, Wobu, Atanigal, Pau Bulani, Wonderland, Wabandi Debo, Wopila, Nabalagadi, Wonderland, Wabandi Debo, then one way I say. Wonderland, Wama to Nature, to wet as a girl. Wonderland, well, Martinette, to wet as a go. Wonderland, no, walk up to make the cars. Wonderland, I run around my bone. Oh, anyone. Wonderland, no, never to walk so I can. Wonderland. He dropped my body bone. Let me out to again. Wonderland, he cut to that down. He bone. Wonderland, the John would have to who would anyone. Wonderland, he cut to that down. He bone. Who are giddy? No, you could go. I would have we cabin. Who Wonderland, Papa and them, who are no Garagon. Who Wonderland, name, August Wodoni Bobu Mount. Who Wonderland, Indian Anambra Society, Hindu Muller, Agulari Nimba. I tell one day, Wonderland, this will be ruler. No, there's a woman balan, no, is a motor. Wonderland, why not to Bonaga and Malona? Doesn't see opposite Nagabun. Giddy walk, or deep by number. Nobody when I think it's called Nabelenko. Ebagiri, no, and that's money. What up make the nobody when I think it's called Nabelenko. You can know when you see police, home with anyone. But they can walk to the deep, home with anyone. Or they walk with or good tages us, home with anyone. Or good tages us, home with anyone. Obioka baga on bullen bebuwa. Obioka baga on bulleniwa. What were on the long on bulleniwa? Baba, I'm about to know. One
tu no to saki ngoche woye moche di kabazu gidi gwo ikolobi akabu akwa mauraka chinasa obugo twambaka kana tu ikaso ni webo na mukerele wono matu ikaso nde wonye migbo dika SLS no wubuleni wo woyo mapon wana Peter Jima Gana moborbo wegwu aisa gidi wana dugo arababa nebuko abale kaine kurego nebuko telimo ayamo kando rukaga kuche chudama otibobo namawo odenjinji soramo ajikwada bu mo ndeba awutele bugodo wa inuya ndeba awutele bugodo wa inuya okay ba woji man anu bai yakwe wana lo njojo iya mwana mudane telegu melinge malaba na bopondo yakwe kwa isa mota wobuga kwala wanda kakanje malaba na bona karagana yakwe ne mota dema kanata yanata mbele bana bonu duro ndi migrate bala kamu gwa ya wanuka ya ba sumambula wala unezi agwa ndi migrate no kere obu wagwale mu na mu bisi dada mbeti aka na ba mu weli neti utu akubele mbende guna no man ro French ngwogwo ayi so mota na ro French ma koni ndi migrate no tigo mu azaka no tigo mu azaka ka ije ba wani eshigi azaka Odu kaije timau mbano kata na moto mbani na mudo ani anam amara maba neje dade mekutu tinenya patkandi badelivyan tinenya patkandi babyo tinenya wapa yosu babyan mana no motata ono linda ebona bambo obaswajo ibo abara ngwengwengu edi mutrandra taja na bamu mbaba woze ni Lagos mbajala na gege makego memete wurini na maza kaino mene mwe chairman. Chef please.